obodo anyị Nigeria dị 50 years wee na-ajụ ka mmalite anyị mepụtara na 50 years ọ bụ okporo ụzọ dị mma ka ọ bụ eletrik adị anyụ anyụ mana onye ga-eje ntị ịtụgharịa uche ịmalụ ka anyị si dị ma anyị na-aga n'iru ma anyị na-adachighị azụ elube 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 ụwa egwu emeke moroko gosi ngolo ma ọkwụwa okwu ka anụ ha obodo anyị Nigeria si na anyị dị 50 years yo ekwetere ekwe na anyị elugo nu 50 years yo mana ajụjụ nna ajụ ọ bụ gịnị ka anyị melachi ọ bụ okporo ụzọ dị mma ka anyị ga-eji wee mmanụ na Nigeria ka anyị ga na si na eletrik anyị na-enwu ana m asị anyị achọghị onye ga-achị anyị achị anyị chọrọ onye ga-achị anyị ama na anyị chọrọ onye ga-edu anyị edu onye ga-edozili anyị Nigeria ka anyị na-achọ onye lekwasị n'ọchịchị ọkwa anyị iwe ọ ga-emela anyị mana ọnọdụ ọhaneze tụọle uche kpọwa ego ọfọdụ akpa egbugo obodo anyị Nigeria wee tibezie eme anyị na-eme ọkwa anụta akala eze ga-eji si na eze bụla anụmanụ onwere onye nwere ntịtọ ebe ndị ọzọ na-enwe eso ịbụ ahụ ekwusiokwu ma ekwere ekwe onye na-ebute nsogbu akpasi ego ma si emere eme onye na-ebute nsogbu ebido ndọrọ ndọrọ onye ọbụla kwere nkwa ebido ndọrọ ndọrọ onye ọbụla na-ekwe nkwa aga m alụzụ n'okporo ụzọ aga m agbapụrụ unu mmiri aga m enye unu eletrik na aba ncha bụzikwa okwu asị ụmụ obodo anyị Nigeria ka mgba unu ịmago ibe bụ na ojije Lagos adịrọ obele maka na isi Ọnịcha wee jebe Lagos nwanne m tupu ị ga-elu Lagos ị ga-agbụ ya abalị ịtọ maka na ojije Lagos bụ onye gabele ore ojewele ijebe Lagos ejebe ịgabele ore ijebe ịnataba Lagos anataba ịgabele ore ịnata elube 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 ụwa egwu Emeka Moroko leti na-apụsịgo m anya ọ bụ onye kpakọtasị ego odulu polisi ochebe ihe nche onye polisi na-eche nche bụ onwe ya na-atụ egwu ọkwa ndị oyibo sụrụ wee sị na clear conscience fears no accusation ana m ajụ kedu mkpọ ga-adị mma nwa obodo anyị Nigeria ejere m obodo Ghana wee lụsie Ghana kiriketa obodo Ghana okporo ụzọ dị mma eletrik na-enwurube ịgba na-agbarụ Ghana ibe niile zuru oke na Ghana wee nọ Ghana anọrọ m Ghana izu ụka na
ọkụ anyụrụ anyụ ma ncha site n'ụtụtụ lụọ n'anyasị n'anya bụ ọkụ na-enwu enwu site n'anyasị lụọ n'ụtụtụ ọkụ bụ a na-anyụrụ anyụ mmezi bata obodo Togo ebe njelu ka ntinyelibe egwuo tupu ewere ọkụ na Togo a ga-eme anansụmentị mbatazi obodo Benin Republic nke dị anyị nso ejeride m wee bata Kotonu ezinụzọ dị na Kotonu aja bụ naịlọn taa ezi niile bụla awala awala obodo polisi ga-abụ ụzọ n'onye ọbụla na-agala onwe ya obodo anyị Naijiria si na anyị na-eme 50 years ewee bido celebration ọzọkwa ya bụ celebration ka a na-eme eji tụọ bọmbụ na Abuja ụbọchị a na-eme celebration ejere m Abuja ndị niile chịrị Naijiria gboo bachi abịara celebration bachi abịara celebration ebe nwa na-eme celebration ka dị wetụzi bọmbụ na Abuja ọkụzikwa celebration nwa mgbe bọmbụ ji wee gbuo mmadụ 8 oke n'ọsọ kwelu n'onu onye ọbụla achọba ezibie onye ọbụla na-azọ isi ya Emeke Morokolu kọlụ mgbe egwu m wee naba obodo anyị ibe njiri bụrụ mgbe egwu m wee gbaba ọsọ ndụ a na-agụrọ ike mana ụmụ mbọsị anyị na-ayọ ka anyị nwee independent ụfọdụ jụrụ ajụ ụfọdụ kwere ekwe mana n'ụzọ mgbe anyị ji wee nwee independent n'obodo Naijiria ndị nwajụrụ ajụ na ọba na-azọzi n'ọbụ mba ga-achị anyị chọrọ onye ga-achị anyị ọchịchị echepụtara anyị ọba na mbala ọchịchị echetara agha na Naijiria ọchịchị echebagala anyị n'ọbịa ọchịchị echebatara anyị n'ọbịa ọchịchị bagala anyị n'ụlọ ọchịchị were ụfọdụ na mmiri ọchịchị chịrị ụfọdụ ụgbọbe n'ụgbọelu ọchịchị ma anyị achọrọzi onye ga-achị anyị achị Nigeria politics ịmakwa anụ na-egbu mmadụ Emeke Moroko ị na-ekwukwu okwu wekwalụ nwayọ maka Nigeria politics na ọnya bụla abịọla Nigeria politics nya bụlụ dịka ịbọ Nigeria politics na ọnya bụla ọka adịgbo masa jụrụ esi egbulie imirikiti nwụrụ ọnwụ maka ọchịchị Naijiria elube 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 ụwa egwu Emeke Moroko ozi ndelu ma ọ kedụ ka o si mee Ekene Ọmalịcha ibe Chukwu ji wee gozie Naijiria anyị nwere crude oil anyị nwere kolu na be anyị nwere simenti na be anyị nwere tinu na Naijiria anyị nwere okwute na-enye igbe aja okwute niile na aja na-emezi okwute ji okwute na-enye igbe anyị Naijiria na-eme Chukwu gọziri obodo anyị Naijiria
ndị na-achị anyị na-egbu anyị ma ndị na-achị anyị na-egbu anyị egbu ya bụ na anyị si na anyị achọrọ onye ga-achị anyị achị kama ibe anyị na-achọ anyị chọrọ onye ga-edu anyị edu. Yes, we want a good leader and not a ruler. We want no more ruler. We want a good leader. At 50 years, we can be proud of nothing. And we not ashamed of ourselves. Elube, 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 wow, egwu. Na Chibuike bụ ụwacha onye mma, Chukwu kelu Nigeria, chọsi anyị mma. The biggest country in Africa. Anyị ga-asị na anyị dị poor. Chukwu goziri Nigeria. Mana ndị fọmfoju akpa na-egbuzi anyị egbu. Akwa onye na-akwane n'ụwa anyị nọ, ọ bụ onye ga-agụgụ ya. Echi niile nọ ga-adị mma, nwanne echi nọ ga-adị mma. Echi niile nọ ga-adị mma, nwanne echi nọ ga-adị mma. Echi niile kọlụ kọlụ kọlụ, nwanne echi asị na ego na-akọ anyị ọkwa ndị ahụ gburu Nigeria, ọkwa ha na-agba mbọ ka valigo ọ bụtopụ Nigeria. Elube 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 akpọ ogbenye na-ebe. Ndị ahụ ike, ndị egbe n'ọba, ndị egbe n'ọba na kenenu Nigeria, obodo Nigeria nwa mmiri, ka anyị nwa mmiri tobe iko ụwa ka anyị na-eme. Ọ bụ na ewere uke imi n'ọnụ ga-eli nsị. Mana ana m ajụ kedu mgbe onye Igbo ga-achị kene Nigeria? Ọ bụ n'ụwa ka ọ bụ n'ụwa ọzọ? Ndị Igbo anyị ga-atọ na folofolo. Chukwu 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 gbadata nso, ama m n'ịta nso, mana gbuwe ndị na-eme njọ karịa. Elube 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 ụwa Olise bilu ụwa biko, jiri aka gị rọpụtala anyị onye ga-edozila anyị Nigeria. Ebido ime election atụba ntụ ọbaghịghọ, emere option J4 ọ bụrụ onye abụkpo, ọ na ndị ori na ndị ama ekwerozi na ọ ga-adịla anyị mma. Mgbe onye metela ọ dịrị ya, imete mma na gị na mma yikọ ya na, imete njọ na anyị na njọ yikọ ya na, onye mete njọ na anya na njọ yikọ ya na. Ịnụwa anyị nọ n'ime nke onye meteli ka obu anahụ.
n'ụba ndị Igbo be anyị ga-atọ na folofolo a na-achụ ndị Igbo babụ ndị Igbo na-achụ onwebe ọkwa maka ego oyibo ka ndị Igbo ji wee lee ugwu ahụ Emeka Moroko kwuo okwu Emeka Moroko kwuo okwu na Chukwu na-anụ ọnụ gị ka anyị lọta ndị na-eme ọgọ n'egwu Okechukwu anụ ngwa na n'alọ eze nwakụ na alọ mamụ na-egwu ekene gị kenele bụ nwanne ga na-aya ọnụ mgbọ o mesịrị ogbu mgbosi onye obodo alọ onye ọma na asatụ na alụ ka anyị kenelu ambasadọ Chigozie ambasadọ Chigozie Ejoma oke nwa n'Ọka kenele kweshe na ana nka ọkala mmadụ ọkala mmụọ onye ọma na-asa otuwe onye ọma oyimeze kwuweche iwe meneke n'Okoye nwata kwọcha aka na mọbịa ekene dị Loverman Iwo of Iwoloye n'Enugu steeti n'Ezeagu Ọgụgụ Okoye Ojii na South nnala ekene oni na-eme ọfụma ọ bụla isi n'ụlọ ọra niile na ndị ikeli ọnwụ managing director Royal Suit n'Ọka na anyị ekene gị Emeka Nwadị Ogbuo Omega Iswani Ọcha onye ọma egwu m ekene gị anyị ebula egwu jebe achịna ka anyị ekene Chukwuma weze efosi nwa Samuel Eze na ya na achịna ọnwa ndị Igbo n'Asia ọnwa First International ọnwa na Nigeria niile dudu keke esi m kenele ihe Benjamin Udeji ike eme Obiora Alhaji Benjakidon nwa mama Emmanuel Obiora o Jehova onye ma akalụsi ọwa nụ n'Asia amụọ nọ ga-adịrị gị mma kedu maka Ọkwụlụ Ọka na China kedu maka Jude Akunne City Bonny Ndibe Bonny South kenele m nna bụ enyi na Nọvịa ezi oyimo nwanyị Fọdụ na nwa na nna Obi na anyị ekene gị kenele m John Ọkaka na Ogidi John Nwokoma Chukwu jekwe ji efosi onye ọma nwanne ọnwa n'Asia ezi nwa m na ọ ga-adịrị gị mma akụ enwebe na Turkey ezi nwa m na ọ ga-adịrị gị mma Jamiko Igbo na Ojoto Jamike n'Italy ekene dịrị Donatus Eze Anwụna ọbụna chepụta ndị achịna onye ọma nọ ga-adịrị gị mma Ajibọnwa ịmakwala Ajibọnwa na Holland elube oyime onye gwara Okoye n'ọgbụ n'ala ekene owulubu ego n'ọgbụ n'ala ekene ụgbọagbụ igwe n'Ọka mamụ n'ala ekene ọnụ Managing Director Great Maritime Service Nigeria Limited ejibọdị nwa Amaka Okoye disensi nwanyị ọma onye ọma kenele beje Igbo izu model Izu Chukwu nwa ngwa kụ nwata n'ọgbụ biko n'ala ekene
m Ikechukwu mụrụ nwam ike nga n'ala ekene ekene dịrị eze oyi m nwoke Karatu na-esi obi ike n'ụkpọ onye ọma na ọ ga-adịle gị mma ọnwa na-etili ọla na n'ụkpọ niile Crown Prince eze oyi mee na n'ụkpọ na ọ ga-adịkwalụ gị mma obodo Arinze Crown Prince n'ala ekene ọnụ Crown Prince Hotel Limited onye ọma na ọ ga-adịle gị mma kenele m shasi Chukwu nwe ike akwa otu egwu n'ọzọ obodo elube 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 ụwa egwu ọrụko osindelụmọke dịka o ji mee eze egwu ebili eze egwu ebili eze egwu ebili Mamaduka eze egwu ebili Mamaduka eze egwu ebili Mamaduka eze egwu ebili